asị gị na amụnyere m ọkụ na stove. Amụnye gị ọkụ na stove. Amụ na-enye ọkụ ka amụ na-enye stove. Ochimo. Daalụ. Biko legodu m ego nekwu na-ele sacha tomatoes. Nke. Nke no. That's this one now. Oh, this one now. Nke nwa. Ị chọrọ nke? Mba na enu nke nchọrọ. Nke nwa na. Ọ bụrụ nke. Nke no ka nchọrọ no. Okay, this one. Nu nke nwa no. Okay, 150. Ha, 150 ke. 150 yen go 100 naira. Can I say 150 ke ga di? Kembosi echi ka igo nya 100. Yeah, go last week 100 naira kan go. Yese mo 150. Last week on nke echi na abịa. 100 na ka ị chọrọ igi. 100 naira ka na-ele ni anu. Ngwa yezie m 200. Ochimo, nna me no isa na amụnyere m ọkụ na stove. Isi na gịnị me? Asị gị ma ọsịsọ na amụnyere m ọkụ na stove. Amụnye gị ọkụ na stove. Ha, asị gị na amụnyere m ọkụ na stove. Amụnye gị ọkụ na stove. Amụ na-enye ọkụ ka amụ na-enye stove. Ochimo. Onwe ihe na-eme gị na amụnyere m ọkụ na stove. Amụnye gị ọkụ na stove. Ha, na amụnyere m ọkụ na stove kwa. Kwugodi ife ikwu, sugodi ofu ka m wee wepụ ihe na-ekwu gịnị? Na amụnyere m ọkụ na stove. Amụnyere gị ọkụ, fiofia gala ọnụ. Fiofia. Amụnyere gị ọkụ ka amụ onye ọka nje ka onye kwenu m ọkụ na stove nwa. Amụ onye nye gị ọkụ na stove. Nekwa ka si wezo ụwa n'ofe. Asị gị na amụnyere m ọkụ na stove. Nna ya nụ tomatoes ka nje sị na amụnyere m ọkụ na stove. Ihe, ịchọ isi ndị maka na amụnye gị ọkụ na stove. Mụ achọkwa isi amụ nwanyị kwenu m ọkụ na amụ ya nyanụ m ọkụ na stove. Ochimo. Nyanụ m tomatoes na-ele ka ọ na ịdị ele na amụnyere m ọkụ na stove ka nje sie n'ụlọ. Ka na amụnyere ya ọkụ na stove. Biko na tomato were bịa gosi m amụ nwanyị isi adị ọkwa gị mmanya ego na ego jos gosi m amụnye gị ọkụ na stove. Gosi m amụnye gị ọkụ na stove. Ka ebe na-esozi m aga ka m fụ na amụnye gị ọkụ na stove. Enyi dịkwu m amụ inye m ọkụ na stove. Amakwa m ihe ị na-akọ gị ma nke na-aya amụnyere m ọkụ na stove. Ndị na-aga aga nje sị na Enyi dị m amụ inye m ọkụ na stove. na-esozi na mụnụ